Let's learn Igbo in a fun way. Tinye, tinye, add or put in. Pronounced tinye, tinye. Tea, like tea in tea. Tea, very easy. Nye, like nye, soft and smooth. Nye, nye. So we have tinye, tinye, tinye. Tinye nnu na nri a. Tinye nnu na nri a. Add salt to this food. Tinye nnu na nri a. Etinyela nri gị n'ime akpa. Etinyela nri gị n'ime akpa. Your food has been put into a bag. Etinyela nri gị n'ime akpa. Don't forget the word is tinye, tinye. Put in or add. Tinye, tinye, tinye.